Kaijebe Enugu Ezike, Kaijebe Enugu Ezike, Kaijeke Nezo Mogo. Ngwa Kaike Nezo Mogo. Kaike Nezo Mogo. Ngwa Kaike Nezo Mogo. Akademe na Enugu Ezike. Kaike Nezo Mogo. Onye mata Ojukwu na-ekele yo. So mgbe ebutebere ya nwa na mmanwụ egwu niile eti ama m na egwu niile dị mma mana o nwere egwu nwere mmọchi m ịghọta akọrọ akọ n'egwu kọbi ebute na kọbi so for that na mụnwa na-ekelekweghị because ma a na-ekwu okwu ka dị ha ka ha dị ha almost na unu ekwesịrị ịnọ ebe a mana because of remote busy Ezike akwabata na Maguzi so ya nwa ọ try ọfụma ya ma mma m ihe niile ọ na-eme at least ka o nwee the opportunity to promote nwanne na mgbe anyị ara ajụkwa ka vacancy ọ dị ka ịrịa ezi a biko ka inye ụdagharị anya weda ma dagharị dị isi a ka ịgwa ya pi agbalị aka iji wee weta mana bịa bụ